UGWUMBA. Well, ngalaba m si n'ime ngalaba na-akpọ Ọkaigwe zone. Ihe gbasara zoning a wụ ihe na-eko achịcha n'Imo. Ọ dị ka mgbe nne mụrụ ụmụ atọ. Anụ etinyere n'ofe, onye gụrụ nwanne ya gụrụ. Onye nke hand over, onye nke nyere nnatara ọchịchị wụ onye ọlụ zone. Ọ gara afọ 8. Mgbe ọ na-apụ, o tiri otiti gwa ha na ọ dịkwa mma ka onye ọlụ ọzọ bịa gaa na ọ ga-awụ Ọkaigwe. Na Ọkaigwe zone ga-aga. Ọkaigwe zone gacha afọ 8, Owerri zone aga. Owerri zone gacha afọ 8, Ọlụ zone aga. Ọkaigwe zone enweta ọchịchị ya wụrụ mụnwa by the grace of God. Anyị gba mbọ niile anyị gbara, taa ahụ niile anyị tara, rụọ ọrụ niile anyị rụrụ. Ma ịma na onwe na ebe na-enwe ndị ọjọọ, ma ndị nke si n'elu ma ndị nke si n'ala, ma ndị Owerri zone nwa ma ndị Ọlụ zone nwa. Otu esiri megide ya, onye Ọlụ zone ọzọ ewere ọchịchị. Mgbe o were ọchịchị, ndị Owerri zone si na ọ gwara ha na ọ ga-aga otu tam, ha na ha enwe agreement. Ya gacha otu tam ahụ, nwa ha nwoke wụ deputy governor achọọ ya, ya wụ Jude Agbaso. Ya wụrụ Ọlụ zone agaala afọ 16. Ọkaigwe zone agaala afọ 4. Owerri zone enwebe nke ha garala. Now, argument na-abịa from several angles. O nwere ndị argument ka ha wụ ebe Owerri na-agabe ka Owerri gaa, ka ha gakwukwu na 1 ebe ha nwebe ka ha garala. But ọ bụrụ na Owerri gaa were tọn ha na-aga, Ọkaigwe luzuole 4 years in perpetuity because ọ na ha gacha ọla aga. Mgbe ọ ga-abịachi ha na Ọkaigwe ga 8 years nke ha luzuole their own 4 years. And Ọkaigwe si mba na ọ dịnụ mmanụ, ị ga-ahapụ na nwanne gị ya ṅụzu ara nne ya, ya ṅụzuzie ara nne ya, gị bịa werezie dị ara nwazie na onwe gị. O kwere ndị si Ọlụ si hey Ọlụ because local government nọ n'Ọlụ na dị 12. Okay, local government gị dị 12 ma ị gaala afọ 16, ị ga-egbuzi ụmụ ndị nke ọzọ egbu. Ọwụzi onye life and leadership dịka will. O swing erere gị today, gị nwee 12 local government, then you want to oppress those who have less. What of when it swings up? Now, enwere children yet unborn, nwee children a ga-amụ, great grandchildren a ka ga-amụ amụ. Anyị were omume anyị taa butere ha aha ọjọọ, enweta enmity for our children yet unborn. Ọ ga-awụ a big disaster. So ndị mmadụ, ndị ma ihe, ndị obodo niile, association niile si eda mkpebi esi hapụ Ọkaigwe ka Ọkaigwe gacha. Luckily, Ọkaigwe nwere onye ma ihe na gọọmenti. Ọkaigwe nwere onye ma ihe ha, onye hand over. Ọkaigwe hand over to the present government. Ọkaigwe nwere float to rebuild the bureaucracy. Ebe nwere somebody, ọ bụrụ na the former governor, a former governor wụ onye Owerri ma ọ wụ onye Ọlụ, who can hit the ground running from day one, ndị mmadụ ga-asị ya bịa gaa. But coincidentally, ya wụrụ na ọkwa onye Ọkaigwe, ya wụrụ na ọmụnwa wụ IKEDI OHAKIM. Enwekwara ihe na-akpọ Charter of Equity ndị Imo. O nwere akwụkwọ ha dere, emechara mgbepụta akwụkwọ ahụ na 2011 na-egosi ndị Imo, ndị mmadụ achọ dị ịma. Ndị niile wụ ndị ọchịchị, ndị ma ihe, ndị gara skuul na-asị ka emezie ihe emezie ka ọ hapụ ike achịcha. Ndị mmadụ ajụ so onye ka ike ya buru. Ile anya ote ndị ugwu si na-achị anyị ọchịchị nchigbu. Ọkwọ ya mere ihe jiri nwee IPOB, ọkwọ ihe mere jiri nwee MASOB, ọkwọ ihe jiri nwee ndị South ha nwee all sorts of militants. Because imegbuo mmadụ si gị ka ya ike, ya laa n'okpuru shikwe n'ebe ahụ nwee ike sị ka ya defend onwe ya.
because always she ka isi ga-egbu ya nọrọkwa ofu ebe. So ihe gbasara charter of equity favor my own zone. But ile anya ana m abịa my aspiration ewu governor adịghị based on charter of equity or based on zoning. It's based on several things, based on totality of all the factors. I believe I'm not being proud about it. I believe I'm the most experienced today. When Mandela left the prison, three things makes a man great. One, age. Two, betrayal. Survivor from betrayal. Three, prison experience. And which I'm the whole three. And then when the whole three, more than any other person aspiring to be governor today in Imo State. And when I'm prison experience. When I was locked up unnecessarily. And when I'm age on my side. And when I'm experience, and when I'm monumental betrayal. I learn to go that lesson from it. So I'm in a better position today. He were a better governor than I would have been. Or I'm continuing at 2011. Ilanya na obodo ndị ọzọ now. Abia State they follow their own what do you call it? Rotation religiously. Enugu Ebidono they follow their own. How's it on Nsukka? They want to Nsukka area to complete their tenure. Anambra the same. He led the last election in Anambra. Charter of Equity played a very important role in the governor, imagine. Imo State cannot scatter themselves. The more we scatter ourselves, the more we scatter development. We must repair. And here now, charter remedy, equity remedy in Nigeria and Imo State today, IKEDI OHAKIM. If IKEDI OHAKIM is dead, there will be a problem. Because there won't be equity remedy. The equity remedy is today more. Him when I knew ofutam, ofuano, otuano, one tam. Okay, we are happy. E werezia, wanazia na ona ndi owere. Ka oforo. Enye ha afa asato nke ha. Ndi ole enwe ntari gnom. Because onye ka na-achị now, onye ka na-achị ugbu a wo onye olu. Onye chigi Imo taa wo onye olu. Onye nọ na power wo onye olu. Kemgbe 8 years onye olu. O nwekwara ka ọ dị ụmụnne m. Ntị taa ntị ataghị ọ na-ewe ntị iwe.